Hello and welcome back to my channel. My name is Igbo and I teach Igbo language. Ndewo ndị ọma njem ọnụ, aha m bụ Igbo, ana m akụzi asụsụ Igbo. N'onyonyo nke taa, anyị ga-eme ọnụọgụgụ 20 wee ruo na 40. Ọnụọgụgụ 20 wee ruo na 40. In today's video, we are going to learn 20 to 40, numbers 20 to 40. In our previous video, we learned about numbers 1 to 20, numbers 1 to 20. In this video, we will learn about numbers 20 to 40, numbers 20 to 40. N'onyonyo nke gara aga, anyị mụrụ gbasara ọnụọgụgụ 1 wee ruo na 20. Ọnụọgụgụ 1 wee ruo na 20. N'onyonyo nke taa, anyị ga-amụ bido na 20 wee ruo na 40. 20 wee ruo na 40. Eji m n'aka na ịdị njikere. Ọ bụrụ na unu ka chetara, asị m unu na 20 pụtara 20. If you can remember, I said 20 means 20 in Igbo. 20 means 20 in Igbo. 20, 20. 20, 20. 20 na 1, 21. 20 na 1, 21. 20 na 2, 22. 20 na 2, 22. 20 na 3. 20 na 3, 23. 20 na 3, 23. 20 na 4. 20 na 4, 24. 20 na 4, 24. 20 na 5, 25. 20 na 5, 25. 20 na 5, 25. 20 na 6, 26. 20 na 6, 26. 20 na 7, 27. 20 na 7, 27. 20 na 8, 28. 20 na 8, 28. 20 na 9, 29. 20 na 9, 29. 30, 30. 30. 30 na 1, 31. 30 na 1, 31. 30 na 2, 32. 30 na 2, 32. 30 na 3, 33. 30 na 3, 33. 30 na 4, 34. 30 na 4, 34. 30 na 5, 35. 30 na 5, 35. 30 na 6, 36. 30 na 6, 36. 30 na 7, 37. 30 na 7, 37. 30 na 8, 38. 30 na 8, 38. 30 na 9, 39. 30 na 9, 39. 40. 40.
abịa na ọmụmụ ọnụọgụgụ nke Igbo, ị kwesịrị ịgba mbọ ka ịmụta ọnụọgụgụ 1 wee ruo na 9. Gbaa mbọ ka ịmụta ọnụọgụgụ 1 wee ruo na 9. Ịmụtasịa ndị a, ihe ọzọ ị ga-agbakwa mbọ ka ịmụta bụ otu esi ekwu 10, 20, 30, 40, 50 wee dịrị gabazie rukwa na narị, puku wee gabazie. In learning numbers, Igbo language numbers, Igbo numbers, first of all, learn how to say numbers 1 to 9. Numbers 1 to 9. Then, after you must have finished learning these numbers, then you also learn how to say 10, 20, 30, 40, 50, 60, 200, 1,000. Ọ bụrụ na ị ṅara ntị otu mgbe anyị na-agụpụta ọnụọgụgụ ndị a, o nwee ihe ị ga-achọpụta. Abịa na 20, ihe ndị ọzọ na-adị n'azụ ya, 21, 22, 23, 24, ha niile bụcha 1 wee ruo 1 wee ruo 9. 21, 22, 23, 24 to 29. Then we will now say 30, which is 30. 30, which is 30. So if you can learn 1 to 9, 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9. If you can learn these 1 to 9, it will be easier for you to learn from 10 to 40, 50, 60, 100. All right? Because all you have to do is just to add the numbers at the back of what you are saying. Like when you want to say, when you are in 20, you said 20, which is 20. So when you want to say 21, all you have to say is 20, then you add 1. 20 na 1. Then when you want to say 22, you add 2 after 20, which is 20 na 2. Then when you want to say 23, you do the same thing by adding 3 at the back of 20. You say 20 na 3. Eji m n'aka na ịghọtara ihe m na-ekwu ọfụma. Ngwa ka akwụkwọ anya nke ikpeazụ anyị wee mechaa onyonyo nke taa. 20, 20, 21, 21, 22, 22, 23, 23, 24, 24, 24, 25, 25, 26, 26, 27, 27, 28, 28, 29, 29, 30, 30, 30, 31, 31, 32, 32, 33, 33, 34, 34, 35, 35, 36, 37, 37, 38, 39, 40, 40. Gbaa mbọ ka ị mara na 20 bụ 20, 30 bụrụ 30, 40 bụrụ 40. Ọ bụrụ na ọnụọgụgụ nke taa nke anyị kụziri bụrụ ọnụọgụgụ 20 wee ruo na 40 doro gị anya
nke ukwuu. Jee n'ebe ahụ a na-ede ihe, jee na comment section ka isi m onye nkụzi daalụ na imere ọfụma. Ịpinyekwara m aka ebe ahụ na-acha mmemme edere subscribe. Ịpinye aka ebe ahụ, ịpinyekwa aka na mgbịrịgba ahụ dị n'akụkụ ya, lụtakwa ịpinye aka na mgbịrịgba ahụ dị n'akụkụ ya. Ọ ga-eme ka ị soro na ndị mbụ ga-ahụ onyonyo m mgbe ọbụla ọ pụtara. Jisie ike. Ugbo oyibo hụrụ unu niile n'anya. Ka emesịa.